Azụ m stew. Ga-atọ gị n'elu. Achọ m ka stew m jụọ oyi, ọ ihe m ji wee feed. Aka ga-atọ gị For that, n'elu. ị ga-ekpere, ị ga-ayọ chief before m aga weta chief bịa nso. Biko, dee nwe bakery. Ọ otu isi ko, ọ otu isi ko. Ikoro. Okoro ka bread. Ọkpọje onye nwe bakery. Stew m na dry, wetara bread. Nwayọ yọọ chief si ya biko ọ ga nwere ike inyetụ m bread. Achịcha kụrụ esi. Ma otu o si ka o si ebe ọ dịkwa ka ya nwe dị bakery. Ole ka achịcha. Ga bread ọga. Survive here. Tara dorime. Akwela ọ bread a ka a na-agbara ihe niile asị. Achịcha ndị 1 2. Bread of life. Onye tara ya ga-enwe. Yes, this is Izu City bread. Onye ọbụla tara ya, ama m ihe m ji zụọ bread, ọwụ na m zụrụ ya because of Nwaba. Nwaba wụ onye ọnụ ọjọọ. Azụrụ m stew na Asaba bịawa. Mana ama na bread ga-abịa. Ew. Ọ na chief na bread ahụ ejima. Ịhụnanụ. Achịcha na-enye ndụ. Achịcha na-enye ime onye ọma. Ọ bụ ya na-enye ndụ. Achịcha. Achịcha na-enye ndụ. Achịcha. Achịcha na-enye ndụ. Achịcha chief ime onye ọma. Achịcha na-enye ndụ. Ngwa ngwa lelele, mee Ọmọ ngwa ngwa, mee ngwa ngwa, mee Hey! ngwa ngwa, mee ngwa ngwa, mee ngwa ngwa. Yeah, Izu City bread. So if you are not eating Izu City bread, you are making a mistake. This is from Chief Imo's. This is my product. Izu City bread. So if you want to live longer, you don't have bread, and you can now use it once in a day. You really need The food will stay inside your body to nourish you before it goes out. I won't hear you. Baba mepee nu stew gị ka anyị wụrụkwa n'anya. Otu Otu stew, eshi eshi otu mortuary stew buru ka. bịa bịa la. Is this a holy communion? Yeah, it was. But now it's autumn. Thank you, boss. Onye nwekwa bread a ga-akpọrọ m isi na. Where is the wine? The wine. Kpọrọ ya isi n'ala nna m. Maybe aka gị. Hey, hey, hey. Ọkwa indigenous nyabi. Onye m wanyere ga-eri. Onye m wanyere ga-eri o ka m iji bread ji ije o. Ọhọ, bread. Ka m sị na-ata mba. Make up, no one. No, ndị kọntọ na-eme miracle. Onye gwa gị? But now life has reduced him to bread. This is how we do it here in the bush. We eat like people in the jungle. We eat like prisoners. We eat in the bush. The bread is nice, very nice. Jeme wepụ ka ndị a mmadụ Wepụ ata. aka nshi na Ị ga ụlọ ọhịa ọhịa na, ị ga-apụta ime ọhịa. Kpọmọ kpọmọ nna onye kpọmọ kpọkpọwo. Ka esi ha n'aka gị Ị bịa. na-ata ite amara ndị tatụrụ ahụhụ before. Movement ọnụ gị ga-ekwu. How many months? How many months? Pregnancy. Ọ bịala ozugbo. Chọrọ ịkụ ya bịa dị utu. Sir? Ihe ọchịcha. Kedu ihe ọ? See that way that is soft for you. The way they I've got to know that about the problem. Nke agwa m maka akwa na otu a. Rush aga gawa meka m. Song star. Song star. We there, we there. Elena. Yes, how you doing? How are you doing this morning? I'm doing very well. Thank you. Saint Blaise. Hi. Akụ na-ebu ajụ. Nwanne mmadụ. Akụ na-ebu ajụ. Na we dey here. Akụ na-ebu ajụ. Na we dey rock Akụ am. movies. And it's coming out good. Yeah, Yes, yeah. it's Fumo production. Yeah. Ọ na-egwu eji ka ọ bụ. Keep on watching us. Anyị na ya 247. Udo dị nwanne m. Na we dey here. Oh, Ototo. Ototo. I can't hear you, sir. Na we dey here, life and direct. This is Ototo come wine. Go, why? Come wine.